Bible says that the fathers are eating grapes, but the teeth of the children are sore. That is to show that what the fathers has done, the children are suffering it. But I prophesy in your life as a child of God that that proverb will no more stand on your head in the name of Jesus. Chineke ekwekwala o ọmụmụrụ ha agaghị emume ihe mere ha agaghị emenume ọma mmenata ihe ha metara ha were isi ha pụrụwe aka m dị ọcha n'iru Chukwu Chineke adịghị egbu onye ezi omume ihe m na-amaghị agaghị amanume ewere ndụ m nyefee Jehova n'aka ihe m na-eme ya agaghị egbu n'ugbo Chineke agaghị ekwe ihe m na-amaghị agaghị ama mbọ ihe nna nna m metere agaghị egbu ọ gaghị egbu m ọ gaghị egbu di m atụ ọ gaghị egbu ezinụlọ m ọ gaghị egbu anyị Chineke agaghị ekwe ihe onye ma ya mara ya o aka m bụ ọcha ọtụtụ ezinụlọ na-anwụ ike ọtụtụ nọkwa n'ọrịa ebighị ihe na-eme ha si n'aka nna ha ihe nna ha metara na-achụ n'ọsọ mana ihe m na-amaghị agaghị amanume onye ọbụla nọ n'ime Kraịst akwụkwọ nsọ si ihe ochie ya agasiwo Chineke ekwekwala ọ gaghị egbu n'ume ihe onye metara ya were isi ya aka m adịrọ ya aka m adịrọ ya Chineke ekwekwala ekwekwala ka ọnwụ ike kpuchie n'ezi ekwekwala Jizọs ndị Igbo na-ekwu okwu si isi kote egwu ka ọ gbagbuo ya ihe onye metakwara ka o bụrụ ndị nna nna m ewerewe ndụ ha chụọla ekwensu aja mana ana m eji ndụ m n'ezinụlọ m na-achụrụ Chineke aja ya mere ihe ha metere ya alaala ha ihe ha metere Chineke ejikwala mme